Ọhaneze ndị Igbo ekenekwa m unu. O nwere video nchọkwu na ka unu fo that preaching ahụ nna gị nọ ebe a nọ nwachata unu na-afọ m eti ka m wepụ na tukpu akwu n'afọ ịhụmanya. That preaching ahụ nna gị eti mkpu sị na ana Igbo onye ọbụla chekwawa onwe ya. So much thank God and they are paying attention to it. My only joy is that na ekwu. That is my greatest joy. Because as ekwu anụghị ogbulu nwata mana afọ ekwuru bulu okenye. I believe at my age na akwesịghị m ka arịga amasa okenye. Na nghọta mana tupu anyị aga further. Na video ejidere ndị Hausa na ana Igbo anyị. Ejide ha bụ ngwa agha dị iche iche. Ha bụkwa ọgwụ. And ha jicha foto mgbe ha join army. So you know this video man these people but repented can to my own understand I feel na ndị abụ repented Boko Haram eshipu na ana Igbo anyị. Agwa m na ndị anara abata once ụfọdụ bata group abata by then ha gbakọzi akọ na wee mee ha chọrọ ime. Mana so much thank God that now our people are beginning to wake up and to realize that now government are not coming to save anybody. This government has failed by its uttermost responsibility, which is safeguarding the life and property of your citizens. They have failed woefully on that. When I share this video, let's share this video. Can I share this also? Ngwana, double If I walk on the outside, video for me. Ọgwụ karịrị ka belt ndị Fulani ka belt ndị Fulani nke a bụ nke ekechaji ya na ka etapaizi ya na akwa nke okpu fafa na ekpu ọgwụ dịcha n'ime ya ngwongwo ọgụ nefa ha sị ha na-aga ọsamala trafficking ha karịrị mee ya bụ Quran ya ọgwụ faro bravo dia esigo ọgwụ ye ni na bụ ọgwụ ahụ ekeke ya ọgwụ ahụ ekeke anụsịgo ya asa na go samara anụsịgo ha ncha video kama agba akwa feguru ncha ka grave sense na go trafficking ha kwado chago. Yeah, Siagi file lolo. Life and alert kono na. Na we no be done. En kono mo bi. Ana necha. Ya fa. Nfa. Ya do. Isefa. Wen ka do platform. Nka ha woke kwa. Sewolo. Ya picture nwetasịrị n'aka fa picture of ebe a yicha akwa ndị ahụ ha yicha akwa ndị Nigerian Zoo ya wee ebe a yicha uniform I chop and down. Nefa. Kafala. This is safe if I will. I want to hunt an Igbo. I don't know Igbo. So for any man, Igbo. So for an Igbo. Anthony never done Igbo. Done Igbo. I want an Igbo. Ina agba fokwu ane nene so. Oh, so samala ka akpotara afa. So samala ka akpotara afa ani okwu anyị na. Thank you. Igbo dị mma na-ege m ntị biko na that video ị na-enecha kịta ọ bụrụ na ị bụ onye ihe Igbo na-adị mma. Unu na-eme ọfụma. Mana there is something anyị na-eme isi ihe na ya. Ihe niile abụrụ kamera like I always say. Asị ikwete n'ihe otu kwa ezu ọnụ oge na anụ oge. Okwu anụ nwa nchọrọ ikwu na mma atụ ya n'inu ka m ghara ikpo okwu afa.
nke sabia kwube okwu maka ya enwere onye ya sị na mkpọrọ ihe afa. Mana there is this thing ya bụ ndị be anyị na-eme, make sure na everything dị na camera. Ipost ya online ka ụwa wee fụ. Ọ dị mma ka ịgwa ndị be anyị na unu na-alụkwa ọrụ, unu na-eme something. Mana ka m gwunu the implication of that thing unu na-eme. Unu nwetara video kịta, automatically mgbe unu postili ya, anya adịghị ebe unu nọ. Ndị be ha amago that na okay, na ndị ha ziri ozi ya agaluokwa, na na-ene ihe mere ha. You will tend to give yourself away before the time elue. Unu na give out too much information online, which no dịrọ mma. Asịrị onye ndị ile gbara okirikiri na-eche ndụ ya nche. Enwere onye ma na gọọmenti efe ilugo ndị mmadụ. Everybody ma oke ma ngwere odolo onye ọbụla anya daja na this government has failed. This is a failed government ka nọ n'ime. So because and still suggesting for ndị be anyị, most of ndị be anyị anụnwanụ no imago dịkwa involve n'imago ka a na-esi nchekwa obodo na nchekwa akụ na ụba n'ụlọ imago akụ na ụba generally. Unu nweta ụdị ihe achọrọ ịzụ dịsa ahịa, dosa na kamera n'akụkụ, zụọ na ahịa silently. Hello, unu chọọ ikposa ụdị ahịa zụọ ya, unu edosa kamera aside, zụọ dị ahịa silently. One, ọ ya eme ka gịnị mee? Ka ndị ilu unu, ndị ilu anyị na-anụ na ndị ha zụrụla ozi ilu ha ebe ha na-eje, ọ na ha nụrụ from them, and they will not have ibi ha ezi wee jide aka sị n'oke ndị a ha elule ebe dị otu a ka ha kwụsị ha n'ụzọ. Ịmago onunu jide da video na-eme ya n'Igbo, ha ya mana oke na ha actually na ha lụrụ ha n'Igbo, and then nwere ndị dị good na interpret language. Ha jụrụ eje everywhere. Ọ bụrụ na unu gba nkịtị agbaghị aka esi oke ọ dị ka mgbe ha na-eje n'ụzọ na ha lụrụ Nasarawa, ndị Nasarawa akpụrụ ha, ọla ha na Kogi ndị Kogi akpụrụ ha, ọla ha nọ na Delta ndị Delta akpụrụ ha. Mana it will be something investigative that na ha gafechalụ odosi nata na Igbo anyị aka wee tụba asị na ndị dị otu a na otu a na-efu, na ndị dị otu a dị otu a na-efu, wee bụrụ the kind of information I give away na social media. Yotago agbakọta ọnụ eme ajụ onye bụ ahịa zụọ ya. Enwere onye na-alụ akasị oke ndị dị otu a ebe dị otu ebe dị otu ebe dị otu a, because by the time unu post this video, because those people display chalo pictures ndị amị ma mgbe ha yicha kaki ndị amị ma mgbe ha enwere ndị na-ezi ihe ụdị ha. They don't just come on their own. Those people here dị na ebe a, they don't have the financial capacity to do those things, or somebody na-akwa ha. So biko na anụ anyị bụ ndị Igbo, ka anyị asụrụkwa m na ka anyị detete na n'ụla, mana ka anyị tete n'ụla mụla anya na-azụ ahịa anyị na nkịtị. Mago ewele sign mgbe gboo onwe ha na-akpọ mgbe gboo growing up. Onwe ka gwa isi bịa na bụ na na-akpa nkata, mma gị ndị dịrị isi gị si ebe ha bi ne sọsọ anya onye enye gị abụlụgo gị sị gị na anya onye enye gị agwụgo oke ihe si n'ọkụ oke ọ chọrọ ka onye ala ihe nne ya na-esi, ọ chọrọ ka ọ chọgo ka onye anụ nwa na-anụ oge. Ịnwago enwe sometimes eji anya enye sị gị na that is what I am telling our people, ka ha jisikwa ike welekwa anya. Ịnwago anyị ya enegodo nwanne gị should send a message to your brother, but gị nidiri ịbịakwu much soso inwe ike ọ bụrụ ịgbago gbada kwụsị oke amago na danger dị na onye nkwụ n'akụkụ ya nwee ike ọ bụrụ onye a na-achọ achọ, ọ bụrụ mgbe ibe bịa jide ya kacha m ka na-ekwe ndị anyị jide na no. Enwere ihe bụ ịgbago ịgbadata onye nọ n'akụkụ amago ka onye aga n'ebe a 2 times, onye aga n'ebe a 2 times, kedu ihe na-eme? O iwere anya kụọ nwanne gị anya wepụ ka ụmụ gị anya ahụ ị na-ele should signify something. ọsọ si aka na-achọ nwere ihe ọzọ. Thank you people for this one. Ejide ndị ejide dị ona maazị ndị gafee nọ kesi ihe ọzọ ha ji wee gafe. Onye ọbụla mụrụ anya na ndị ile ya agbaga ya okirikiri kịta abụrụ mgbe ya bụ onye pụta ịmụgị na-alara oli na-ekwu ya ekwe mba anya saa ha mezere upgrade some of them na anụ Igbo. According to that video asị na ọsọsọ ofu onye na anụ Igbo dia ha na-eme upgrade. So ka ha nwakwu mere upgrade ka unu nwakwu ya akakwa mbọ mee gịnị mee upgrade.
ndị Igbo anyị maara ihe, anyị dị wise, anyị dị nwe wisdom, anyị nwere knowledge, anyị nwere understanding. Yotago, and anyị na-aka aghọta ihe ọsịsọ karịa dị na-emezi ihe ka ndị na-amara ihe. Unu na-aghọta? Thank you all for this update unu na-eweta. Ka anyị sikwa onye anụnwa na-aga ka ọ na-adịla onye ukwu nta na-adịla onye nta mma ka ọ dịkwanụ.